Miss Anna TV. Ndewonụ, ekele ọma nụ, onye ka nkene nnọọ ndị enyi mụ. Ihe anyị ga-amụ taa bụ mgbakọ. Mgbakọ. Today we'll be learning addition in Igbo language, and addition in Igbo is called mgbakọ. Mgbakọ. Ndewo. Gịnị bụ mgbakọ? What is addition? Mgbakọ bụ, addition is, nchịkọta, put together, nchịkọta, ha niile n'otu, all together, ha niile n'otu, all together. Mgbakọ bụ nchịkọta maọbụ ha niile n'otu. Ndewo, ka anyị gaa n'iru. Nke a bụ gịnị? Akara mgbakọ, plus sign. Akara mgbakọ. Ndewo. Ọmụmaatụ: nna m gotere m unere abụọ. Unere abụọ. Nne gotere m unere atọ. Ha niile n'otu maọbụ nchịkọta unere abụọ na atọ, anyị agụọ ya otu, abụọ, atọ, anọ, ise. Ha niile n'otu maọbụ nchịkọta bụ gịnị? Unere ise. Unere ise. Ndewo, ka anyị gaa n'iru. Ọmụmaatụ mgbakọ, examples of addition. Ọmụmaatụ: nke a bụ iko atọ na iko anọ. Anyị chịkọta ha, anyị agụọ ya ọnụ. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa. Ha niile n'otu bụ iko asaa. Asaa. Ndewo. Nke a bụ nchụanwụ anọ na nchụanwụ isii. Anyị chịkọta ha, anyị agụọ ya ọnụ. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, iteghete na gịnị? Iri. Ha niile n'otu, nchịkọta ha niile n'otu bụ gịnị? Nchụanwụ iri. Iri. Ndewo, ka anyị gaa n'iru. Nke a bụ mịcha mịcha ise na mịcha mịcha atọ. Anyị chịkọta ha ọnụ, anyị agụọ ha. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa na asatọ. Ha niile n'otu maọbụ nchịkọta bụ gịnị? Asatọ. Mịcha mịcha asatọ. Ndewo. Nke a bụ akwa asatọ na akwa atọ. Anyị chịkọta ha, anyị agụọ ha ọnụ. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, iteghete, iri, iri na otu. Ha niile n'otu, akwa asatọ na akwa atọ, ha niile maọbụ nchịkọta ha niile bụ gịnị? 11, 11. Ndewo! Ndewo ndị enyi m, unu emeela. Achọrọ m inye unu ihe omume a na-akpọ class exercise. Achọrọ m ka ị chịkọta, gbakọọ ma gwa m ọsịsa gị. Ndewo! Mịcha mịcha 5 na mịcha mịcha 6. Elekere aka 4 na elekere aka 4 ọzọ. Ndewo ndị enyi m, ndị mara ihe, ndị na-eme nke ọma. Amara m na ị satala ya nke ọma. Ngwa, n'ebe a ka anyị ga-akwụsị. Ka ọ dị mgbe ọzọ.